onye na-eme m ya mgbe ọdọ akpọla ngụgbo ga-aza m ya atọ gị mmakpa isi achị gị obi arịa m ịjụga m ha emega m nkwa niile ikpe m nkwa niile ije ekwe m dewakwala nnọọ mgbe ọbụla m shimara gị ya atọ gị ya agbaru gị isi ga-ekwe m nkwa agị ga-emere m nke ekpokoro ji ele nne gị kpokoro okpo m obi arịa m mma agwakwa gị eziokwu obi arịa m mma o nwere ụbọchị isi dị Naịjirịa dụrụ mma ego anụghị kịta ego anụghị ego dị ị ga-emeta gị mma chere ego anọghị mana iji eshi ihe a ga na-echi nụ a ga-echi ga-akwọ nkwọ ya arapụkwa ebe ahụ ọ maghị ebu a ga na-echi ego ga-abịakwanụ efuru ụna nna niile efu ọ bụrụkwa kịta ka m lụrụ ụna o tee na nje ruo ụna ọ bụ mgbe m na-etopụta okorobịa enwe m ezigbo ọnọdụ na NEPA ndị na-ekonye ọkụ ọ na NEPA ka m ji gbuo ozu mgburu wee lụsịa ụna niile fụrụ ndụ nwanne m nwoke nke ntọrọ m lụrụ nke a ọ bụrụkwa so mụ nwa nwụche ha ncha nke a ndị ebe nwanne m nwoke lụrụ nke a nwa ọ n'obodo oyibo nke a so nke mụ nwa m ji gburu aka kịta ma ama m ife ga-adịrị mma o nwegoro ụzọ na pịpọtị ya chịbalị nwoke kacha ibe ya mma chere ịcha nwanne gị nwoke nwụyọ nwanne m ofu nna onye atọrọ m anaghị ekwugakwana mmanụ ya akarịa enyi ya nụnụnụ ego nwere ike bụ anyị lezie m anya ele ụnụ nwanne m nwoke ya batakwanụ ka ife ya ha hụkwara anya ịkọ ka lezi chekwala anya na ịhụla isi ọkwa mma ama m abụzi m onye njeli na ọgbọ okiri ndị họrọ mkpe fụrụ gị anya mgbe m họrọ gị ị ga-elenwu ana m ajụkwa gị ị ga-elenwu hafụkwala ihe ahụ anyị chọma ndị ga-azụ ya na anyị ga-nwe ha mgbe isila nga arụ ngụ ga ahụ ndị ga-azụ ụlọ akụ karịa ọ nnukwu ọga ka ịhụ agụ n'Igbo ekwuru m nọọ nna ka ịhụ agụ n'Igbo amụma mụchacha sị bịa amụma n'aka gị agụ n'Igbo ọgaranya ka ịhụ ezi ka isi enwetazi echiche nke ịba ndị agha bịa na mọchụarị ebe ahụ ka m nọ wee respekt gị ebe ahụ ka m nọ wee mara sị na amụwa ọrụ mụchacha ọrụ sị bịa n'aka gị bịa mụwa ọrụ nna eburu m ndị a burufa gauna fa kpọrọ m n'ekwentị na fa bụ ndị ntọ na ọgị nwa akụ karịa nsị anọ ọmụnwa akụ karịa n'Igbo ka ife ọ bụ fasị na nwanne m Ben nọ n'ebe nsị ka ife o merụ ka ife ya eli fasị m 10 million nsị ka mgbe unu nchọrọ 10 million nwa fasị m nọ abalị abụọ anọ m ihe niile na-eme nkwa n'iru m ka a na-ekwu niile nrapụfa chialụfa waka anọgidekwa ọ na-aga awa abụọ fa kpochiete m ebe m nọ na-agụrụ onwe m akwụkwọ na-enwe ikuku ịmalụgonu ka ogbe m si dị ekwentị m kụọ mbụrụkwa ekwentị onye fasị na fa bụ ndị ntọ na fa chọrọ ego a kịta nụwa nsị nke nkasị nke bụ nọọsị m wetala ụfa nsị ka ya esi wetala unu unu nwa chọrọ ego n'aka m ndị chọrọ ego kwesịrị unu ga-abịa nke m ya were ego fa jụzie m ka ebe fa ya ewere ego nsị afa debazie na cemetery ebe a na-enyi ozu na apịa ekwentị na-etizi hello ndị ntọ n'aka na-ekwusikwa onwere onye nnụrụ ozugbo ha kwudara cemetery mana ibugo ọrụ banye abanyekwana ọnwụ ọrụ ka m nwere onye mụrụ ọrụ n'aka ya dị ka isi efi ụzọ ọ dị emeghe immediately ahụ ha kpọrọ cemetery mụ abụgharị ọrụ mụ uwe onye mmụọ mkpọtọrọ onye mmụọ Jesus Christ onye ọbụla na ọsọ onye nna ka ebo rienu nke ka ihe a ga-eme ụmụazị ọ bụrụ ife ya eme ndị a epeka ụmụazị a efichabeghị ike ọfụma ọkwa ifuru ụmụazị a ama m Commissioner for Police mụ na IG ma
aya m eje gbaa nkata ọjọọ ebukọla ụmụazị a ndị uwe ojii egburufa je kwakpuo ofa ịmakwa na ụmụazị a na-emebiri anyị ọrụ fa na-emebi ọrụ a na-akwụrụ mmadụ ọrụ n'obodo ya akwụfa njini faịnal anyị akwakpufu ebe ahụ tupu fa na-apụta anyị abụghị ife anyị ji abụ n'ụwa ịmara ihe ahụ ị chọrọ ime ya ka ebido kịta tụwa ya bido kịta tụwa ya ụmụazị na-esi nri nwoke a na-esi anyị nri nri ya agụ nwoke epụrụ si onye mụwa ọrụ mụcha sị bịawa n'aka anyị a ma mkpa ka adịkere nri ka adịkere nke onwe ya ọmarịcha na-agbagodi ya na-awụta mgbe ọ sụrụ ịghọta ịma na ife na-eme na Naịjirịa adịrọzi isi ọkwa ị na-ajụ m na-asị m nkweghị nkwa nka ị na-akụ m nka ma ekweghị nkwa nka ịkụrụ m n'ebe a nkweghị ụkwa nka nchịrị aka m nwunye na-abata ndị agba olu gị mkpa ọ nwere ife anyị na-apịgasị mpịcha anya ọkwa ifuru ego juru ego sụsisi ego ebe niile sụọ gị sụsisi ebe niile ịmara na anaghị m ekpughe ya mkpughezie ya were ego masih dia. Lu kan ama no ka wa di mana. Kan di. Wa wa ya de sini ni mo. Ni shi ni mu no ya kam na bali ken ba ki ka aru da kun ma mo ina. Random. Wani ya ni shi je no of money. Akol maka we shi ni de ko to. Masa kau juga pasal dia ya. Ya. Yen. Agak merinya, agak merinya. Agak dronan agak merinya. Nana dronan ya. Iya deh nana ada ya. Cukuru. Ben naga inatan. Nanga ni guru efi. Mana guru aku kok. Iba na be mugbo. Akọkọ na ama ngọpụ na ndị na-adị eju akwa ndị eju akwa ya dị na-ede pio mepụta gị ịbịa pa m n'isi kịta mụ na ya nọrọ na nsogbu ahụ rie nri ọmụnwa shie akwụrụ m aka aga m eri nri a dọkịta si m ribe protein carbohydrate ọ si m ribie kịta anụ a etere m nri anụ a na anụ adịrọ na aga m eri isi dọkịta onye bụ dọkịta ọ mbụ dọkịta na carbohydrate na protein na agwụ ihe awụ yabasị ihe awụ protein nke na awụ carbohydrate na ifuru ma beans ịmakwa gịnị ka ịma ihe ọrịa ka nji wee shielu gị ezigbo nke ihe ị na-asị ịmakwara ka mgbe nne m dị ime m ọ sị nọọsụ ha na-atawa akị o wee mụọ m mgbashi ike gbaa dị ịkwụrụ ụzọ maka ntị irodo ka amakwa m na ihe nne gị tara wee mụọ ụwa achịcha sọsọ bụrụ na-enye gị ezigbo na-asị m rie nri ka nwa nọgụ n'afọ wee na-eto na-asị m na ihe akwụrụkwa agụụ nyọrọ ịba n'ihe eri nri mama nna gị ọ na-enye gị gịnị ka ọ na-enye gị ndị irodo ama m na-acha ka nne gị taa wee mụọ irudu ofekata afụka ndị ọ bụdiri igwe nri ya o aga mara ogbo unu apụtago ndị asịrị ịbịa ife ihe ashabi ịbịa na-ajụ ihe na-ese aka m akwado na-abịa wee sị ka nje abịa wee nụzi ya ka unu na-akpọtụ ka ndị ala ebekwa ndore bụ ndị ara oke ịbịa gị ịchọta nke eji sụwa n'ime ahịa sị m si nso ebe ị na-aga nwere ihe ọzọ iji aga ahịa nwaanyị ọma kedu ihe ọnwụ ịchọrọ ka igbuo nne gị ị chọrọ ka igbuo nne gị wee na-achọkwa ka igbuo nwaanyị dị ime ọ ka isi eme alụlụ a na ịlụba kemgbe kwụsịra na alụlụ ala ori izubere kemgbe ị na-epiogharị piom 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 ị na-epiogharị because sama m na-asịrị bụ ihe nọ na-akụ ebe pioro pio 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 ị na-aga asịrị ebe ị na-akụ asịrị ebe gị n'ụkwụ gị akụ ị ga-echọrọ ịkụ ya ọrụ ya mmadụ fụ n'eziokwu okwu nke bụ eziokwu ke ka isi wee kpọrọ nwatakịrị a wee weli nri a na-enye nkịta wee weli nye nwatakịrị a nri ka na-enye nkịta anụ adịrị ya ose adịrị ya karamishi adịrị ya karamishi adịghị na ose adịghị ya nwere ụdị na n'ụlọ gị iwe na-aga anwụkwara ike gwuru isi nri a ka ị bịara isi wee nụ ihe a na-eme setaachị ka ị na-enye ya ibe ịchọ nwa nọ n'afọ so ịgbara ibe oke ọkwa ya ga ji wee gwa gị na dọkịta gị abara uru na ọrụ dọkịta ka ị gara
n'ijọs ga egwuregwu iwu onye na-alụ n'iyi na nwatakịrị ije eje na-achụ nwa m mmejekwa mama gị chelu mmejeje sie akwa asụrụ asụ ya na anụ nkịta eji busi wee kwakọọ ya na-ewetelu gị ya beta ọtako ana m agwa gị na mmejekwa nna ya ọgụ ị na-epio galibọsi ya nna ya bịa ị na-eme piompiom mmadụ na windo na-enyo gị ị na-eme ka buzu ị na-eme ka agwọ ị na-amị amị iche na m afọ golo ka nna ya ije sụọ akwa ma shie ni wetere enyekwana ya nwanne ya n'afọ kwa nwa m o maka ma m na ori ka eje zutie akwụna ị na-agba na-epu ya na-ebugharị ịchọ ịgbata ya ntị ka m gwa gị ọgụ ibe ibe anyị na-eme nwatakịrị anyị bịa kpọrọ dobe n'ụlọ a nwa obele nwa na-aga yunivasiti ọ na-aga mahadum ịkpọrọ ya bịa dobe ebe a ama m ebe papi ya aga m ejeje gwa papi ya yes mma gwa papi ya n'ori ka ị na-eje n'abalị na ịkpọrọ nwa ya chọkwa iwere mma wee nwọgbuo onye n'abalị ịtụ n'egwu papi ya bịa ime gị ime ana m eje agwa papi ya oke mụ nne ka ọ dị ka isi nne ewu gịnị ebe nwa gị n'ọnwụ ka ọ dị ime ebe ọ dị ebe ahụ ọ mụkana ka ọ dị ya o ji aza nne ka ọ dị mangị ọgwa gị kụnwa jee kpọọrụ m kọtụma ebe na-agwa m ọ ya ishiri gị nka shiri gị nka n'ime ụlọ a ibe nna gị na-eri ụdị nne a ka sị gị esi na ihe eri nsogbu adọrọ ị gaa na ebe a agụ ya ba anyụghị anya nọrọ ebe a kwanye aka nyere ihe nsogbu adọrọ akwụzi ihe tinyere ya agụ na-agụ m ọ mara onye mbụ ọkweta taa ọ maghị ihe eji agba m onye amị aga m egosi ya ihe eji agba m onye amị oge m eme ife taa nwaanyị a na-akpọ nne kode sọ mmadụ ka ọ bụ wee bịa gbara m ama aga m egbu mmadụ ya je ka ọ jụọ ese ka esi ka ndị amị si eti mmadụ gwogwo aga m eti egwogwo tata ọkwa m mmasị m otu anya m ji afụ ụzọ tata ka oge emenụ bee taa banye ọsịsọ aga m eme ife taa ọ dị mma ọkwa tata aga m egosi ya ife aga m eme ife ọ ga-amụ ihe eji afọ m n'anya ọ n'obodo a egbuo mma ọ dị ịkpọ m afa ihe ahụ nwoke ka ibu mana ịnwe anwa mmụọ ya ememere m achọ m na ọka nwa yie aga m egbu ya taa ege m egosi gị ife ege m eme gị ife ị na ebe a na-amasụrụ nwa m ị ga-efu ife na ọbọta taa ege m eme gị ife
abịa egwu mmadụ egwu mmadụ egwu mmadụ. Madam Rose. Na bia. Bia. Hey, otaka iklayigo fero agon ka chikwego. Bam. Madam Rose. Ile mmanya ni mani yuma na touch. Imezi. Oso dey too much. Chelu obugoro kwose. Imezi. Ema na doctor. Amba no mwe. Ai, chelu. Gikiti na ndia. Ugo kiri na phone mwe na kwere otu si na like ya mbu no. O phone bu. Kishiri weti we akwan. Wetiri na ni. Oh. Ewoni wo anu adrum tizi. Aga goni nka na tegoro ko ofe chelu. Imoko no fugi enwehu. Iron potassium liquidus. Hey! Ihe ni na no fa. Okay, ihe ni na no fa. Ichoka ne koso na gbara m ọsọ. Ihe ni mma mu dia no fa ni le. Hey, imana ka mbo potassium na calcium, liquidus. Originator ore kona nnia. Hey! Oye ye kwere ma nti ihe ni na. Ono na abusi ma afuna ammi isi. She ni ne nwe isi. Ya buterum. Nse wete mu ne hi wete. Ogembe ya. Odi ni akibutem. Cheluko. Eholania. Ihe na kpa yo no. Echegi no igwe. Imani ya na tie no ne ka fo sharuzim. Na ibe nyem poison ni na eshi ni. Abon na. Atako. Amako be mi na-eje. Okay, mebe m na-eje. Poison atako nyem ego m. Mba imani ima ebe m na-eje. Anyị na-aga. Atako nyem ego m. Nye ego. Anya na-ekwu okwu poison nyem na-ekwu okwu ndụ m n'afọ maka ihe inye m Atako. onwe ihe dị ka ndị. Mgbe ị na-eri ịmara na poison atako nyem ego m. Mbe na-eri. Nyem ego. Chelu. Ka ngwa. Ị na-eje na-ata na-eje ehia. Nepa na processing. Before ejebe nyem ego m. Ka mmadụ maka etesgo ka m kọma ma anụ go. Owo. Atako. Amaghị ebe na chelu. Nyem ego m. Atako nyem ego m. Come on. Nke a bụ ọnya mmadụ from frying pan to different. Atako nyem ego m. Nyem ego m atako. Bịa. Na nje afia. Ka ị na-ene atako nyem ego m. Nyem ego m ka gwa gị. Mma akwụkwọ gide njọ. Unu dị alụ. Nyem ego m atako. Mma akwụkwọ gide njọ atako. Nyem ego m. Ọsọ. Ka ọsọ si. Atako nyem ego m. Nyem ego m ka gwa gị. Atako nyem ego m ta. Nyem ego m ka nya. Nyem ego m. Atako. Mmebugo. Madam Rose. Mmebugo. Nyem ego m. Atako.
for impersonation and killing of the innocent people. Just move. Wait, did you know who you are talking to? I don't want to know. Just move. Just move. My friend, move. Enter. Just enter. Enter. Ndị polisi efuru atako nwa gị. Amacha bebe m na-eke gị ahụ ka ndị polisi ji moto furu nwa gị. Ọkada gaa ma ebe ha furu nwa gị gawa gaa ka dere ahịa ọtako. Onye mere ụgbọelu nga ngwere gbata akọrọ ka afọ ngwere dara elu. Bịa gawa. Polisi ekwuru m ole nke o mere. Ụtụtụ eleghị mma m na-eme eleghị m ụzọ ebe ebe ọwụ. Gaa ụzọ ebe ha ga-ehụ. Biko n'ụtụtụ wee riwe m ma gbara gị nke nwanne m nwaanyị gakwa ya ga gbara biko lee shọpụ m mechie m Ọtako ị gaghị egbu m ọtaka ga-egbu nwaanyị a mgbe ọtako Chineke ọtako eziokwu akpọchie ọtako ebupụtego m ihe ọtako mere shọpụ ihe ọtako mere shọpụ m ele isi m mere kwesịghị ga-akụjiri anyị ọgwụ m pụta na ele ebe m si mejọ chọọ ihe gị ọtako na ebe m shọpụ gị na nwa gị na-emere m shọpụ m ekwela ọtako chere m na biko chọọ ihe gị na gị ọtako na-eme m shọpụ m hapụrụ nwanne mmadụ hapụrụ ya si ya na ya ọ dịrị ya mma ya adịrị mma ihe ọtako mee shọpụ m agbachie shọpụ m enweghị ihe nọ na shọpụ m gaa chọọ ihe na-eme m shọpụ m biko chọọ ihe na-eme m shọpụ m chọọ ihe nke a bụ ihe gị oge eshio ego 500,000 ọ obere ego polisi gịnị ya ego m ka m ka karịa gị si polisi chọọ m ego m biko gaa ihe shọpụ m otu ọ dị ihe otu shọpụ m ihe m nyere ụlọ bụ 3 days abalị atọ m ga-ahụ unu ihe m ga-eme gị n'ọtako 3 days abalị atọ otu a ka ị dọrọ na-ekwu ọtako egburu m ekwu atụrụ ụmụ na-ebere ka mgba aka nwa ekwesị m ya ọnụ egburu m ekwu ọtako n'ihu ọtako n'azụ ebe m si ebe ndị polisi wee budo nke na mkpụrụ ọnụ ka bụ ụkọta ọrụ biskit na-ata nna nwere ume wee ebe ọtako ma ebu ọnụ ebu ọtako ọrụ gbogbo ka m ote bebeghị m bie ngeje oge ọtako ekwesị m ya ọtako akpụkpụ ego ebe a ka moto m na-akparị Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba